Nkuzi gewe mkpụrụ abalị atọ bụ nke a na-achịkọba maka ụlọ akụ dịgasị iche iche ha na gọọmenti etiti ala anyị na-arụkọ ọrụ ọnụ n'okpuru amụma IFAD VCP maka ndị ọrụ ugbo bụ nke malitegoro n'Awka bụ isi obodo Anambra steeti. Ndị na-achịkọba ma na-ele ọbịa ya bụ nzukọ gewe mkpụrụ abalị atọ bụ ya bụ n'ọrụ IFAD VCP ngalaba ha nke Anambra steeti ma bụrụ nke rọchara ndị nnọchite anya nke ụlọ akụ dịgasị iche iche ndị na-esonye na ya bụ amụma nakwa ndị isi ya bụ amụma IFAD VCP n'ogo dịgasị iche iche ka Ebere Eze kọtọpụrụ gị akụkọ a. Gbape nya bụ ọzụzụ ka onye ji ọkwa State Program Coordinator Federal Government IFAD VCDP bụ Maazị Nnamdi Agwụncha nọrọ ebe ahụ wee yọọ ha bụ ụlọ ndị ọba ego ka ha biko na-agbazinye ndị ọrụ ugbo ego ha ji ọrụ ugbo n'ọnọdụ nke akpọrọ single digit interest loan ka e wee nwee ike inwe food security. Maazị Agwụncha nọkwaziri ebe ahụ wee yọkwazie ha na nya bụ akwụkwọ ndị ọrụ ugbo na-edeta ha ji wee na-ayọ mgbazinye ego ka ha neba ya anya n'oge nye ha ego anwa mgbe ha ji chọọ ya ka wee nwee ike ji ebanye n'ọrụ ugbo ha otu o kwesịrị mgbe o kwesịrị ka ọ ghara ịbụ ihe ga-ana ha n'iyi. Mgbe ọ nọ na-ekwu maka otu ọnọdụ si wee gbata na VCDP na ihe gbasara Financial Inclusion Strategy ka onye ji ọkwa Rural Finance Officer Federal Government IFAD VCDP nọ n'Abuja bụ Maazị Saraki Musa nọrọ ebe ahụ wee kwuo na ya bụ Federal Government IFAD VCDP nke nọ n'ogo Additional Financing ya ugbu a bụ nke ga-abịa n'isi njedebe n'afọ 2024. Maazị Musa nọkwaziri ebe ahụ wee gwa ha na enere ya bụ ndị ụlọ ọba ego anya na mgbe a ga-abịa n'isi njedebe na ya bụ ihe mmụta na ha ga-ewepụta usoro ha na ndị ọrụ ugbo ga-eji wee na-emekọrịta ka e wee nwee ike fụ na akọpụtara nri n'ụdị dị egwu mgbe ya bụ Federal Government IFAD VCDP ga-akwụsị enyemaka ya. Na nkụzi ya nke ọ kpọrọ Agricultural Credit Administration and Management ka otu onye ọkammụta sitere ngalaba Agric Economics and Extension nke Nnamdi Azikiwe University dị n'Awka bụ ọkammụta Charles Onugo nọrọ ebe ahụ wee gwa ha bụ ndị ụlọ ọba ego ka ha wepụ ịtụ egwu n'ịgbazinye ndị ọrụ ugbo ego ha ji alụ ọrụ ma gwakwazi ndị ọrụ ugbo ka ha kpokọnata onwe ha ọnụ dịka otu a maara ọfụma nke nwere ihe ha na-arụ bụrụkwazi otu ihe ha ji wee na-esi na ya na-enweta ihe ha na-eri. Onye ọzọ kụzikwara ha ihe bụ Oriakụ Ogonna Osuafọ onye kụziri ha nke akpọrọ n'onu bekee Understanding Principle of Responsible Investment in Agriculture nọrọ ebe ahụ wee kọwalụ ha ya si na ihe ọ pụtara bụ itinye gburugburu ọnọdụ obodo anyị nakwazi ọchịchị nakwa ihe ndị ọzọ n'ime ya bụ ihe ha ga-enebaba anya iji wee gbazite ego tinye n'ọrụ ha na-alụ ka ha wee nwee ike ịkwụrụ jim nwere ya dịka nke ha. Site n'Awka, abụ m Ebele Eze n'aha ụlọ mgbasa ozi ABS.